Ndewonụ ndị be anyị. Kee ka unu mee n'ụbọchị nke taa? Ka anyị gaakwa n'iru n'ihe gbasara asụsụ Igbo anyị na-amụ. N'ụbọchị taa, anyị ga-amụ ihe gbasara ụda ume. Ụda ume. Ihe ụda ume pụtara bụ na a bịa na abịdị asụsụ Igbo. Ụdaume pụtara na ọ bụ ya bụ mkpụrụ abịdị na-ebupụta ụda na okwu e kwuru ekwu. Ọ na-ebupụta ụda na okwu e kwuru ekwu n'asụsụ Igbo. Ọ na-eme ka ụda nwee ike pụta ma e kwuo okwu site n'ọnụ mmadụ. A bịa n'asụsụ Igbo, ụdaume dị asatọ. Ụdaume dị asatọ. Gee ntị ka m gụpụta ya ugbu a. Na-egekwa ntị, na-ene anya. A, E, Ị, Ị, O, Ọ, U, Ụ. Ka anyị gụgharịkwa ya ọzọ. A, E, I, Ị, O, Ọ, U, Ụ. Ndewo. Ndị a bụ ụdaume. Mana a bịakwa na ụdaume, e kere ya ụzọ abụọ. E kere ya ụzọ abụọ. E nwere ụda ndị nwere ntụpọ, nwee nke na-enweghị ntụpọ n'okpuru. Otu e si kewee ya ụzọ abụọ, e nwere otu a nwee otu e. Otu a nwere ntụpọ n'ike, nweekwa n'elu. Otu e enweghị ntụpọ n'ike chaa chaa chaa, ya ka ị ga-eji mara ya. Ka anyị na-aga n'ihu. A bịa n'otu a, ọ bụrụ a, ị, ọ, ụ. Geekwa ntị ọzọ. Otu a, a, ị, ọ, ụ, ịnọ. Ka anyị jekwa n'otu e. E, i, o, u. Ọzọkwa, e, i, o, u. Ị ga-ahụ n'otu e enweghị ntụpọ n'ike chaa chaa chaa. Naanị i bụ ihe nwere ntụpọ n'isi. Ihe ọzọ ị ga-agba mbọ mara n'asụsụ Igbo na ụdaume a bụ na ntụpọ a dị ya n'ahụ, ọ na-adị mkpa mgbe a na-ede ede. Ntụpọ nke nwere ntụpọ na-adị mkpa mgbe ị na-ede ya ede. Enenila ya. Ị ga-agba mbọ tụpọ ya ihe n'ike ma ọ bụkwanụ n'isi. Ọ kwanụ naanị ịnọ ka ọ dị, ọkwa ihe anyị gụrụ ebe a kịta. Ịnọ. A, Ị, Ọ, U. Naanị ịnọ anụ bụ ihe nwere ntụpọ n'ike. Ya mere ị na-ede asụsụ Igbo, ebe ọbụla ụdaume anụnwa danyere n'ihe ị na-ede, gbaa mbọ tụdo ya ihe kwesịrị ka ị tụdo n'ebe o kwesịrị ka ị tụdo ya, ka nghọta ya wee nwee ike pụta nke ọma. Ị ghọtara ya anyị na-ekwu? Ọ dị mma. N'ụbọchị nke taa, na nchịkọta, anyị mụrụ maka ụda ume. Ụda ume dị na abịdị Igbo. Ndewo. Ka m jụọ gị ajụjụ. Asị m na ụdaume dị ole n'asụsụ Igbo? Zaa ya gị nwa. Ị ga-echeta ihe m kwuru. Asị m na ekewara ụdaume ụzọ ole? Ụzọ ole ka e kewara ụdaume? Otu nke izizi bụ gịnị? Otu nke ịbụọ ya bụ gịnị? Ndewo. Kedu ihe anyị ji mara ụda a? Ụda ume a? Kedu ihe anyị ji mara ya? Kedu ihe anyị ji mara ụda ume e? Gịnị ka anyị ji mara ya? Otu a, ụda ume ole dị ebe ahụ? Otu e, ụda ume ole dị ebe ahụ? Ọ dị mma. Ama m na onwe gị ihe ị mụtara n'ụbọchị nke taa gbasara ụda ume. Ụbọchị ọzọkwa ka anyị gaa n'ihu. Ndewo.